bụ ebubo iji ego akwado ndị oyi ọhịa egwu ma kemgbe ka a nụwara na enwe ndị na-akwado ha na enwe ndị a na-ekwu na ndị ka akpọrọ aha a sịla ha wụcha n'ihu ha bịa mee gịnị zara ọnụ ha ụnụ a na-akwado ha ka ụnụ a na-akwado ha ọ dị ego ka anyị na-echenụla enu ma ha ga-awụcha n'ihu ndị ọrụ nchekwa ụgbọelu nke atọ ga-ebulọta ụmụafọ Naijiria dị na mba South Africa ga-awa ọkpajam n'ala anyị bụ Naijiria n'ụbọchị taa bụ Fraịde ka ọchịchị etiti kwuru akụkọ anyị nụrụ wee kwuo na ya bụ ụgbọelu kwesịrị ịwa ọkpajam n'ala anyị bụ Naijiria dịka o ji ọkara gata elekere 5 nke ụzọ ụtụtụ ụbọchị taa n'ihi ya eji m n'aka na ikekwe ha wụchaala ebe ha dị ugbu a o wee bụrụ ya nye ndị na-akwado otu egwuregwu bọọlụ Arsenal eji m n'aka na ọnụ ma onye Santi Cazorla bụ ya bụ nwa amadi oso otu egwuregwu bọọlụ Arsenal mabute iko FA Cup n'afọ 2014 nakwa n'afọ 2015 ya bụ Santi Cazorla awụsala ọwa n'ịgba bọọlụ ọ gbalịala onye dị 41 years ọchai ọ gbalịala nna gawa nwere ụfọdụ ndụ gị ji mere ihe otu a ka ọ dị ndị uwe ojii apụtala mee ka ọha na eze mana na mmadụ 18 18 people atụfuola ndụ ha n'ihi esomokwu ala na steeti Niger nke ndị gara aga ejila ndụ ha chụọ aja maka ala ndị dị ndụ ga-erizi uru ala ndị dị ndụ ga-erizi uru ala ọ bụ otu ebe arị ọ bụ otu ebe arị ị hụrụ ala a na-ekwu okwu ya o siri ike ezigbo ike nụ ala na anyị bịa ala ga-anọkwa anyị eme gịnị anyị ala okwenye egbu onwe gị mana ị gaghị ekwenye ya egbu onwe gị mana ị ga-anọ so abịa napụ gị ihe gị ngwanụ ọtụtụ ndị mmadụ agaghị ekwe ọtụtụ ndị mmadụ agaghị ekwesị gbawa ha aka nara ha ihe ha mana ọ dawa ọnwụ nyefee biko onye dị ndụ na-akọ akụkọ ọ bụ onye dị ndụ na-aza ala na-aghọta ebe anyị na-aga o wee bụrụ ya a na-aga na-agakwa na-aga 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 na-agakwa na-aga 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 na-agakwa ma a na-agarubeghị ebe a na-aga ije ka bụkwa ọgịga maka na ma elu ma ala ka ọrụ ikpu ka ọrụ ibe ọnụ emekata n'ụwa azụ ike ma ọ na-atachaghị ihe ọkpụ anaghị anọkwa n'otu ebe a zatacha ezimune n'ihi ya ka ọ dịla anyị la akpọkwa akụkọ Daily Post akpụkpọ dede jee dọọ mba South Africa aka na ntị na ha ga-anata ntaramahụhụ maka nwaafọ Naijiria ọbụla ha gburu ka ọkaikpe Aloy Ejimakor gbara Tinubu bụ akụkọ mbụ anyị hụrụ n'akpụkpọ akụkọ Daily Post na ya bụ otu akpụkpọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ụlọikpe akpadola nhọpụta ahọpụtara David Mark na Rauf Aregbesola dịka onye isi oche na onye ode akpụkpọ otu pati African Democratic Congress bụ ADC enwere m nkwenye n'ebe ị nọ na ị ga-emezu mkpa mkpere ndị bi n'Abuja ka Tinubu gbara Wike bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akpụkpọ akụkọ Daily Post na ya bụ otu akpụkpọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ụkpụrụ otu iwebatara n'ọchịchị ya abụghị maka ọdịnamma ndị steeti Abịa ka onye ga-eji ọkọlọtọ otu pati PDP azọkwa gọvanọ steeti Abịa n'afọ 2027 bụ Kelechi Anọsike kwuru 2027 ugbu a anyị amalitela ya bụ njem ịkwapụ Tinubu n'ọkwa ọchịchị ka Atiku kwuru dịka ụlọikpe kwupụtachara David Mark na Rauf Aregbesola dịka ndị otu pati African Democratic Congress bụ ADC n'ala anyị kemgbe a gbara nwee Naijiria o nwebeghị onye ndu gbapere ihe arụrụ arụ karịa Tinubu ka Akpabio kwuru bụ akụkọ na-ada dum n'akpụkpọ akụkọ Daily Post na ya bụ otu akpụkpọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na egburu mmadụ abụọ ma zukọrọ na amadị 40 n'ọnụọgụ oge ndị a na-enyo enyo ịbụ ndị na-achị nama wakporo otu obodo na steeti Benue. Nne Burna Boy agbala Burna Boy si ya lụọ nwaanyị ma mụtara ya ụmụaka.
ọtụtụ ndị mmadụ atụfuola ndụ ha dịka ndị oyi ọha egwu terọrist na ndị ọkpa egbe bandit gbujiri ji ma gbajie mbazụ na steeti Niger bụ akụkọ na-ada ya hịọtụwa n'akwụkwọ akụkọ Daily Post. na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na agaghị m agbatụbem sonyerenụ m n'imepe Naijiria ka onye isi ala Tinubu rịọrọ ndị Naijiria n'arịrịọ. ndị ọkpa egbe bandit agbagbuola onye chief imam ma gbagbukwuo mmadụ abụọ ndị ọzọ na steeti Sokoto bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ụlọ ọrụ Dangote bụ ebe a na-esipụta mmanụ ụgbọala ebudakwuo n'ọnụ ego ha ji ere 1 lita mmanụ ụgbọala nke ha bụ nke na-eme ya ugboro 4 n'ime izu ụka 4 ha na-ebudakwu ya bụ ọnụ ego ha ji ere mmanụ ụgbọala nke ha. ya bụ ụlọ ọrụ Dangote si n'1,000 naira narị naira 2 na naira 50 1250 naira butuo ya bụ ọnụ ego ha ji ere 1 lita mmanụ ụgbọala nke ha ma na-erezi ya n'ọnụ ego 1,000 naira na naira 75 1075 naira. ihe nke a pụtara bụ na ya bụ ụlọ ọrụ Dangote jicha ihe ruru narị naira 2 200 naira ji butuo ọnụ ego ha ji ere 1 lita mmanụ ụgbọala nke ha. Atiku hụtara m dịka onye ga-abara ya uru mana Peter Obi gbara m n'azụ refuo m ka Kenneth Okonkwo kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na iji akpa Yoruba bụ adire ji dochie anya Khaki ndị Corper ji asụ agaghị enwe isi. nke ahụ agaghị eme ka VDM kwuru. rukpu ugbu a o nwebeghị akpụkpọ ụlọ ikpe wetara m bụ nke na-egosi na Peter Obi gbara m akwụkwọ n'ụlọ ikpe ka Kenneth Okonkwo kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 PDP akagbuola ihe ọbụla bụ mbịakọta ọnụ ha na pati ndị ọzọ na steeti Abia. Tinubu ejirila ọchị nọrọ dịka ọ na-ekwu okwu kpọọ nwunye ya Mama Akarasela. Who say our president no dey romantic? Mama Akarasela. Ọ kpọrọ ya na Yoruba atụgharịa ya bụrụ Mama Akarasela. Akawụ. Now our mama be this we no get another one. Now our mama be this ndị Akarasela. Now our mama be this ndị ọka rosta. Now our mama be this Mama Akarasela. Mama be this we no get another one. Now our mama be this ndị Akarasela. Now our mama be this ndị ụnahụ ka uche a ga-remix egwu a ga-produce ya. Okay. ọ dị ego. Mama Akarasela akawụ. uche 2027 PDP akagbuola ihe ọbụla bụ mbịakọta ọnụ ha na otu pati ndị ọzọ na steeti Abia. ihe ha na-achọ ịkọwa na ihe a na-akọwa bụ na pati ọzọ ji ejidata onwe ha. leda akwa na Facebook. ị gaa na Facebook anyị ga-ahụcha akwa ahụ a na-ekwu maka ya. akwa ahụ a na-akpọ adire. akwa ahụ a na-akpọ adire. ihe cultural dance. ọ dị ego. onwe mgbe ị ga-eji akwa atụnyere Khaki ndị a na-asụ. anyị agaghị ịgba cultural dance. Nigeria. ka ọ dị Kenneth Okonkwo apụtala kwuo na rukpu ugbu a o nwebeghị akpụkpọ ụlọ ikpe wetara ya bụ nke na-egosi na Peter Obi gbara ya akwụkwọ na ụlọ ikpe n'ihe niile ị hụrụ Peter Obi na-aba n'ọkpa na social media. 5 million
ọkwa 5 billion 5 billion gịsị million 5 billion n'ihe niile hụrụ Peter Obi na-abakwa ya barala elu ya barala ala ọkwa social media n'ọkwa iji wee gosi gị na Peter Obi wee social media president ihe niile ahụ ọ na-aba ya bara ya elu ya bara n'ọ na ugbu a na-eche ka ha wetara ya akwụkwọ from court na-agbaala ya akwụkwọ na gịnị n'ụlọ ikpe na-abịara n'aka na achọrọla ya gaa n'ụlọ ya dị na Enugu ahụhụ ya Kenneth Okonkwo wee na-ajụ ha ụnụ ọ na-achọ ebe m bi ụnụ ma mmaruo m ala ụnụ ma ebe m bi na Abuja gị sị na ị na-achọ m you don't say that bịanụ nọ nke ahụ abụghị okwu na ihe o kwuru ya adịpụ na nke o kwuru na ya nwe anaghị atụ ọra Peter Obi na ndị gbara ya akwụkwọ n'ụlọ ikpe ụjọ na ha chọwa ya bịa wetara ya gịnị akwụkwọ ụlọ ikpe things fall apart and they fall within. Ọ dị ego ụlọ ọrụ Dangote bụ ebe a na-esipụta mmanụ ụgbọala ebudakpuo n'ọnụ ego ha ji ere 1 lita mmanụ ụgbọala nke ha bụ nke na-eme ya ugboro 4 n'ime izu ụka 4 ha na-ebudakpu ya bụ ọnụ ego ha ji ere mmanụ ụgbọala nke ha gee ntị ya bụ ụlọ ọrụ Dangote si n'otu puku naira narị naira abụọ na naira 50 1250 naira butuo ya bụ ọnụ ego ha ji ere 1 lita mmanụ ụgbọala nke ha ma na-erezi ya n'ọnụ ego 1 puku naira na naira 75 1075 naira ihe nke a pụtara bụ na ya bụ ụlọ ọrụ Dangote jichi ihe ruru narị naira abụọ 200 naira ji butuo ọnụ ego ha ji ere 1 lita mmanụ ụgbọala nke ha na nke ikpeazụ a amami na-aghọta ebe anyị na-aga Dangote na-erezi 1 lita mmanụ ụgbọala ya 1075 naira. Hello. Filling stations ndị nọ na steeti Imo ụnọ na-anụ ya maka na 13 a ọ mara na ụnọ ahụ 1350 a ọ mara na ọha ngịgo bụ na gịnị ọha ngịala amami na-aghọta ebe anyị na-aga kudos ụlọ ọrụ Dangote NNPC ọ ga-eme ya lewe mgbe NNPC ga-eme nke ha achọrọ iwepụ ugbu 25 naira mana Dangote ejirila close to 200 naira ji butuo ya iji wee gwa gị na ya continue like this o nwere ike ibutucha to 1000. Thank you. NNPC wepụwa ihe ị ga-anụ ugbu a bụrụ eji 50 naira ji wepụ ya nne Burna Boy agbala Burna Boy si ya nwa m biko kene ụzọ ọbụla m si mejụọ gị biko oringo anyị na-agba ịgbajugo uche jee lụtara m nwaanyị mụtara m ụmụaka ugbu a ka o foro ya n'anya everyday ya osole nwoke mmadụ n'ọdụ ayawu manager ayawu nta ayawu imo ayawu gị ihe ọgụ ya gị isusu ha na-aga na perform asị gị ka otu nwaanyị ọzọ si abịa close nyenụ n'ihe efe ka olu ikele amọgelarị n'anya nọ Burna Boy o nyere gị approval biko ụmụ nwaanyị biya talat something ga-eme Burna Boy nne ya enyena ya go ahead order si ya jee lụwa gịnị ime onye ji the form jee lụwa nwaanyị amaghị m onye ji the form ma mụtara ya ụmụaka na-aghọta ebe anyị na-aga arịrị ya nne Burna Boy na-arịọ mmanya bụ Burna Boy na-abịa dịka dren akpị na onwe ya pụtakwara na nso nso a na-ebe akwa na-ekwu na lee ya ọfọrọ ntakịrị ka o ruo 50 years na ọlụbeghị nwaanyị na nna lekwa ka ọ na-eru 60 ọkwa 60 ọ sị lee ka ọ na-eru 60 years na ọlụbeghị nwaanyị ọ dị ego ike gara Akpabio apụtala kwuo ya ha na kemgbe a gbara nwee ihe dịka Naijiria na onwebeghị onye ndu onye kpọrọ onwe ya elida gbapere ihe arụrụ arụ project karịa Tinubu ihe Tinubu na-agbapekwe ihe ọ na-agbape na wetin no good ọ dị ego ọ tụọla Dan steeti ka ọ gbapeela that is kpọọ ya just rụọ kpọọ ya ọ ga-agbape ya immediately ọ dị ego o wee bụrụ ya kode lanyela akpụkpọ akụkọ Punch akpụkpọ pọpọpọ gezie ntị
ọchịchị etiti Naijiria adịla njikere iji akpa adire ji dochie anya akwa Khaki ndị ji otu afọ efe ala nna anyị bụ ndị Corper ji asụ bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ụlọikpe etinye n'abalị 22 nke ọnwa Julaị a anyị nọ n'ime ya dịka ụbọchị ha ga-enwe ohere leba ya anya bụ akpụkpọ ahụ Emeka Ike ji eme ihe ejije Nollywood gbara INEC na onye enyemaka Wike bụ Larry Olayinka. Uche Nwosu akwadola ya bụ ntụpụ okpu ọchịchị etiti Naijiria tụpụrụ ịkachapụ oge agụmakwụkwọ JSS na oge agụmakwụkwọ SS na agụmakwụkwọ ala anyị. Ndị uwe ojii abụọ anwụọla n'ihe mberede okporo ụzọ mere na steeti Imo ebe onye kọmishọna ndị uwe ojii steeti Imo eruola uju ọnwụ ndị uwe ojii a bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Atiku esuola aka n'ala dee n'ire ịlụ ọgụ afọ 2027 dịka ụlọikpe kwadoro nhọpụta ahọpụtara David Mark dịka onye isi oche otu pati African Democratic Congress bụ ADC. Ngagharị iwe a na-eme na mba South Africa, ụmụafọ Naijiria esi na mba South Africa ebulọta n'ala anyị gaa wụọ kpajam n'ala anyị bụ Naijiria n'ụbọchị taa bụ Fraịde. Ndị uwe ojii na ndị nche ime ọhịa azọpụtala mmadụ abụọ atọrọla atọrọ na steeti Bauchi. Ka amakakwa ha agbalịala ndị uwe ojii na ndị ihe nchekwa ọhịa ike agbalịkwara uche ọ dịkwa mfe ịchọpụta. Agwara m gị eziokwu ịma ihe ọ bụ mmadụ iriski ndụ ya iji hụ na azọpụtara ndụ onye ọzọ ka ọ dị. Atiku esuola aka n'ala dị n'ire kwuo na ugbu a ka ya bụ ọgụ malitere na ugbu a ka ya bụ ọgụ ịkpapụ Tinubu n'ọkwa ọchịchị mere gịnị malitere. Gịnị mere? Ụlọikpe nọ n'ụbọchị ụnyaahụ bụ Tọzdee kwado ya bụ nhọpụta ahọpụtara David Mark na Rauf Aregbesola dịka ndị isi oche na ndị ode akwụkwọ otu pati African Democratic Congress bụ ADC n'ala anyị. O wee bụrụ ya Uche Nwosu akwadola ya bụ ntụpụ okpu ọchịchị etiti Naijiria tụpụrụ ịkachapụ ya bụ ikpe oke onye nke awụkwa JSS ndị nke ahụ ndị SS Junior Secondary School, Senior Secondary School ya bụ demarcation nkebi. A chọrọ ka emee ya na onwezi ihe ga-adị ka Junior Secondary si gụrụ akwụkwọ gawa. Amami na aghọta ọ sị ya nwa na onwe ya kwadoro ya ama m masị a chọrọ imezi ya o nwere akụkọ ahụ aga m ji nwayọọ gụzie ya nke ọma ma sị a ga-eme ya oge agụm onye gụọ afọ 3 ihe a sị na o zuele gafee to another level maka na asị ọtụtụ ndị mmadụ tupu a na-agụcha ihe a ike agbụ ha ha withdraw ya wụsa ọwa na ịgụ akwụkwọ. Wee bụrụ ya ọ bụ ihe mere eji kpebie ịkachapụ ya bụ ikpe oke nkebi. Mmadụ asị ọgụjuola ya wụsa ọwa ihe adịghị ka o kwesịrị ịdị. Ịga akwụkwọ na Nigeria dị very expensive. Very expensive. Ọ dị very expensive. Uche mmadụ somebody posturu na BSc nwetara ijibe ya chọta ọrụ ka agụwa masters. Weta ịma master. Ijibe degree certificate riju afọ. Gị gawa hụ master. Gị gawa masters. Na wow. What are you mastering? Bụrụ ya education Nigeria adịla expensive. Ndị lecturers enwekwara nọ na Nigeria anaghịkwa na ọtụtụ n'ime ha anaghị enye aka. Ha nwa na-emekwu ka ya bụ agụmakwụkwọ a na-ekwu okwu ya na-adịara ụmụ akwụkwọ very difficult. Ọ dị egwu ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji hụ ohere je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi anyị eleba ya anya bụ isiokwu ya gbadoro ọkpọ na amụma ọchịchị etiti Naijiria na-ama iji akwa Yoruba akpọrọ adire ji dochie anya akwa Khaki. Ndị ji otu afọ ife ala nna anyị bụ akwa Khaki ndị Corper ji asụ anyị wee na-ajụgasị ịkwadoro nke a akwa ndị Corper ọ bụ nsogbu kacha nsogbu Naijiria nwere ka ọ dị ugbu a ekwesịrị ilebara anya. Ya bụrụ na ị nwere ọsịsa gbalịa zibatara anyị ozi na WhatsApp anyị nakwa na Facebook anyị lọghachie ya bụ ụdara anyị tanyere eze
anyị arazie ya ka ọ dịdadarara nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị. iri na abụọ bụ 12 digit nọmba ma ziga ya na nọmba WhatsApp dị na kaadị ahụ ozugbo aha gị abanyela. Atụfukwala oge ọbụla maka ị nwekwara ike ịbụ mango millionaire ọzọ anyị nwere, ma ọ bụghị mango rice ọ bụghị ihe ọzọ. Mango rice, chie jollof, chie mango rice. Daalụ maka Echo FM. Please listen to this important announcement on free surgery and eye screening as part
bụ akpa eji mara ndị Yoruba ji dochie anya akwa kaki ndị ji otu afọ efe ala nna anyị bụ akwa kaki ndị Corper ji asọ ya bụ ọchịchị etiti Naijiria site n'aka onye minista na-ahụ maka mmepe ndị ntorobịa Youth Development apụtala na-akọwara ndị Naijiria na ọ bụghị na ha emeela nke a ka ọ bụrụ iwu na kama ha ka na-atụ uche kpọrọkpọrọ ịmara kene ma akpa adire ọ ga-adị mma iji dochie anya ya bụ akpa kaki ịmara kene ma ikekwe jiri akpa ankara ọ ga-adị mma iji dochie anya ya bụ gịnị akwa kaki ajụjụ wee bụrụ kedu ihe akwa kaki mere hello kedu ihe akwa kaki mere gịnị mere ihe a bụ ajụjụ ndị Naijiria na-ajụ akwa ndị Corper na-asụgbu ha gwara gị na ha ọ dịghị ha mma ike gwọrọ akwa onye ukwu na onye nta na-ajakịrị a na-ekwu nke a ọchịchị etiti Naijiria wee pụta na-akọwa n'ihe mere ha ji chọọ ka agbanwe akwa bụ iji wee hụ na ndị na-arụpụta ya bụ akwa n'ala anyị na-agbapụrụ ha aka ahịa ya wee patronize ndị local production na-aghọta na nke a ga-enyekwa aka kwado ọnọdụ akụnụba ala anyị wee na-ajụ gị ịkwadoro nke a akpa ndị Corper ọ bụ nsogbu kacha nsogbu Naijiria nwere ka ọ dị ugbu ekwesịrị ileba anya ụmụ akpụkpọ atọrọla na steeti Ọyọ ka nọkwa n'aka ndị tọrọla ha a na-agbanwe akwa gaa n'ihu nwaanyị ọma akwarula kwa 41 days ndị ụmụaka ka n'ebe a 51 days ka nkụ enwebeghị ihe ekwuru a na-ekwu okwu kaki ọkaki wa problem ekwudo okwu agụrụ shige ndị mmadụ ọnụ n'ala a na-ekwu okwu ịgbanwe ka ihe mere akwa nke ugbu a ka ochie na gbashiri ike ị ga-eji ya ta igere akpa a na-agbakarị na burial ka ọ dị Igbo bụrụ ụzọ ma gba ọzọ biko ya bụrụ na ị nwere ọsụsala ya bụ ajụjụ anyị jiri aka n'ụtụtụ ị ga-agbalị bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị a bụ 0911-20,022 0911-20,022 maọbụkwanụ 07074541014 maọbụ gị gaa na Facebook anyị gaa ebe ahụ ị ga-ahụ akpa ahụ anyị na-ekwu maka ya ị na-ege anyị ma ị na-anaghị ekiri anyị na Facebook you are missing ISIOKWU TV ihe ndị anyị na-ekwu ebe ị ga-adị na-ahụ ya gị n'ebe ahụ ọ n'ebe ahụ n'ụtụtụ a ụtụtụ ọma nwanne nwoke ọ bụ injin obi from okay biko nọ ọ bụla ndị achọọla ga-ememe agbụrụ ha eme ka anyị mara maka na agwọ na-ekwu ka o meme ugbu a ọ bụrụ ya bụ ihe na-arịa ya ụmụaka anyị gụrụ akwụkwọ agụ nwere nke na-enwe ọrụ na-ekwuzokwa ya esikreti ọrụ ihe na-ekwu uwu echenje nke a ọ bụla ha emere ka aka ọnụọ Naijiria so obodo Yoruba agbụrụ Yoruba ha eme ka anyị mara ọ bụrụ ihe bụ mba anyị ha hapụ ka ụmụaka na-eyi a na-eme ha yicha anya ụmụnne ha eyiri ya maka kacha bụ ọbụ ụmụ anyị ga-eji kemgbe 47 ndị ezi a ha mee ka ụmụaka anyị lọta onye ka agaghị mkpa biko nụ ndewo ya gaziere gị nwoke omenye ọha ya bụ chere obi gị adala ụda n'ụtụtụ a o wee bụrụ ya ị bọọla chi brodo yo Isalachi. Brother, you want for Obo? I'm calling from Mechanic Village, Georgie. Okay. Adị egbe asa abụchala m chidi aka elu. Enwere egwu akụrụ last time some years ago asị onye ike kwere mere nke ya anjelere mere nke ya anjelere mere nke ya anjelere ụwa o. Yes, Tinubu nwere right ime ihe ọbụla ohere ha this time around because agama nnamọgụ eleghị anya enwego nwanne ya nwaanyị nwanne ya nwoke ọ chọrọ ịkompenseti ịmakwa ihe ụlọ supply akwa Corper. So I condemn that atụmatụ a ha na-agba ya wụrụ ha ụrọ ha kwụsịkwu ya. Nigeria doesn't belong to one tribe. Nigeria doesn't belong to one person. And should one person come up and try to turn Nigeria upside down,
Naijiria Chineke tụrụkwa tụlee brọda oyo nwakwụkwọ ya gaziere gị brọda oyo ịma nwaanyị ọma ịhụrụ obodo anyị a bụ Naijiria ịbụrụ onye ndu ịbụrụ onye ọchịchị tupu gị na-eteki decision ihe ị ga-ebu ụzọ chee bụ na nteki ya decision na ndị ọ ga-asị na ana m emenyere ndị ebe hapụ ndị ebe akwa ọbụla a ga-agbanwe ma ọ bụrụ ma a chọrọ ịgbanwe akwa ya kapchọ ọkwa ndị Igbo kapchọ ndị Hausa kapchọ ndị gịnị Yoruba na-aghọta ebe anyị na-aga ma ọ na-abụghị ya ọ bụ ọnụ ka a ga-eji ekwu na a na-eme ihe agba maka na iso akpa a na-akpa adire jee gụzie ya nke ọma ọwụ ndị Yoruba Ogun steeti ka ọ bụ ndị kacha arụpụta ya ịhụna na ọtụtụ ndị Naijiria ekpewele na maka na Tinubu bụ onye Yoruba ọ chọrọ iji ya ama mme na aghọta ebe anyị na-aga ọ na-ebe agụ n'ụtụtụ a Uche na Clara Ịbọọlachi onye nụ na ya na-ekwu Chizọba Gladys Pascal otu n'ụbọchị okuku na-akpọ biko ụmụnne m ichenji yunifọm ndị Corper ọwụ ihe Naijiria rịara we disagree ihe agụrụ dị n'obodo niile lee Naijiria innocent blood have been shedding ọchịchị etiti Naijiria ha ga-agbatara ndị Naijiria ọsọ enyemaka ya wụrụkwanụ ma chọrọ ha iwere ndị Corpers jee mee ha hand over to bandits by changing their uniform ha gwa anyị like that ọ bụrụkwanụ ma ha onwe ka ha chọkwara n'ịtọn to Nigeria Corpers camp to bandit camp ha meekwa anyị mara because very soon a ga-echange kwe police uniform and army uniform to compensate ndị Yoruba na ndị Hausa allegedly yes otu aka ọha m n'ọnụ ndewo ya gaziere gị nọ Ịbọọlachi ezigbo olu ya na-ada ụda n'igbo okwu nwana ya eze na-ata njaba ọmịnụ odogwu na redio Lara wega ọcha Ịsaalachi ụwa mara ụlọ mma makwara go dịka izugbo aka bụkwa nwana ya eze na-ata njaba uche eloge m ga-eji abịa ịtụ mma enwe mgbe m ga-eji ebili aga m adrọpụ lokeshọn n'oge na-adịghị anya gaa Chineke mebere ka anyị lewa ma ọ ga-enwe isi maka ọkụkọ ahụ na-arịa arịa ọkụkọ ahụ na-arịa arịa ka lewa ma ọ ga-enwe isi ndị isi ala anyị kwuru ha agbalịala ma iji agbado ihe na-arụpụta n'ala anyị mana anyị nwekwara nsogbu kacha nsogbu ekwubeghị okwu ya mana ọ bụ ihe na-eche ya bụrụ ihe na-eche ndị ọchịchị achịrị ime ihe na-eche ya bụrụ ya na-eche ịgbanwe akwa ọhụrụ ka ndị ofe mmadụ ka eji emege ya ihe na-eche mana ihe nwere nsogbu egbe anyị ka nkụ agụrụ dị n'obodo ụmụnne anyị ga na South Africa enwebeghị anyị nwere onwebụ ụzọ dị mma dịka a na-ekwu okwu ugbu a ide mmiri enwebeghị ọchịchị a na-ekwu maka ya enwebeghị a na-ekwu mmanụ ụgbọala enwebeghị a na-ekwu enwebeghị a na-ekwu ya nwere akpa ndị Corper kama gachi ka emechicha Corper emechie n'ihi nchekwa karịala n'obodo a na-ekwu ahụ nkwa onye ọzọ ya dịkwara gị nwana ya eze na-ata njaba gaa n'ihu nwaanyị ọma were ozi ndị nke dabatara na Facebook anyị ka ọ dị n'ụtụtụ a n'ozi nke si n'aka Imade Meyo ọ si Uche na Clara ụtụtụ ọma ọ sị ya bụ erumeru a na-eru ịbịa n'ụlọ akwa ndị na-eji otu afọ efe ala nna anyị bụ ndị NYC ndị Corper bịa tụgharịa ya gbanwee ya wụrụzie Ankara maọbụ adire na ọnwụ ya wokwu akpụ n'aka ọnwụ ya wokwu akpụ n'ọnụ ugbu a na ọnwụ ya wokwu ka dị anyị kachikachi n'ahụ ka ọ dị ugbu a na-enwere okwu ndị ekwesịrị ime ngwa ngwa a na-ekwu ya ekwu akarịrị akarị nchekwa agụrụ na-eshi ndị mmadụ ọnụ n'ala ọ si hụrụ ndị ndu anyị na ha dị confused ọ ya kwuru ya nwakwuru na aka si n'aka Consign Bible Lullabies ọsụtụtụ ọma Uche na Clara ya gaziere unu ndị ọma na aka si n'aka Angel White stroke business and agala ebe ahụ kpọkwa ya na Angel White ọsụtụtụ ọma ndị nke ka nkụ ụfọdụ dị smart mana anyị dị smarta Ịbọọlachi Uchenna nwa God ụtụtụ ọma Elekemege ọ dị mma
Clara. ị bọọla chi. mmadụ ka a na-arịa. Abụọla m chi. Akwa ịma na uche wekwu eme. Obe. Ebe. Uche ya dịrị gị na mma. Dekwara gị bụ onye na-ahụ eziokwu kụrụ n'eziokwu ahụ eziokwu ga-atọpụ gị n'oru. Wekwu eme ihe ọbụla ikwuru imecha na hapụ Clara. Hapụ Clara. Iwu nwoke kara aka. Iwetokwu nwoke. Onye lewe. Ewo ya ewetele gị nọ. Anyị ahụ n'ozi gị n'ụtụtụ a. Nancy Chichi Kirian ọsọ Uche na Clara na abụọla chio na Nigeria ha dị confused na ha werezi isi agụ ebe n'ọya nwa ka mma kara adire. Yes, emeghị enye tribe. Amewala isi agụ. Isi agụ, at least isi agụ anybody can wear it. Uche, but it's better now. Ewere okpu agụ. Ya bụrụzi ihe kọchọrọ amabela aghọta. Matthew gasị ọsọ ụtụtụ ọma ndị nke m na anyị na-eme nke ọma isi Abia steeti na-ekiri anyị. Grace Chisom ka ọ dị ka anyị were ozi nke a si n'aka injinia Frank Oju Ebelebe isi ama wụsa zibata ozi gị ọsọ ụtụtụ ọma di na nwunye kachasị di na nwunye ndị ọzọ mma na steeti Imo n'ihe kpọrọ ya bụ mmadụ ịhapụ isi ji na-egbu mbazụ n'ala ya bụ nke ndị oyibo kpọrọ misplaced priority. Ọ sị ka Chineke n'eziokwu ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm n'ụtụtụ a iji hụ ohere nabatawa ndị ọbịa anyị na ha ga-anọrị n'oge na-adịghị anya. N'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịla agagharị n'oge na-adịghị anyị ga-ahụ ndị ọbịa anyị n'ozuzu oke anyị ga-abịa nnọọ kọwara ụnụ otu ihe maọbụ abụọ maọbụ atọ ụnụ kwesịrị ịghọta n'ụtụtụ a. N'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkpala agagharị